onye ọma ebiala ekele gị nke ukwuu n'ụbọchị nke taa anyị ga na-eleba anya banyere ịhụnanya nke Chineke, amara nke Chineke na ikpe ziri ezi nke Chineke. Anyị ga-ahụ otu Chineke si azọpụta anyị n'efu. Anyị ga-ahụkwa etu Chineke si na-enye anyị ihe ndị anyị na-etorughị oke n'onwe anyị inweta. Ugbu a ka anyị gbabata ọrụ nke Chineke. Pastor Dr. W.F. Kumuyi ka o wetara anyị ozi a. N'amaokwu 14 ya sị, amara Chineke nke onye nwe anyị Jizọs Kraịst bara ụba n'ebe m nọ. Amara nke onye nwe anyị Jizọs Kraịst bara ụba n'ebe m nọ. Gịnị ka ọ pụtara? Ọ dị okwu abụọ. Nke mbụ wa amara, ka ọzọ wụ ikpe ziri ezi. Ikpe ziri ezi wụ inye gị ihe ị toruru. Izoro ohi, ekpe gị ikpe. Ịbụ onye ike na-adịghị ịrụ ọrụ, ị ga-aga nke ọma. Ime n'ihe ọjọọ, ihe ndị i mere esi ebe ahụ na-agbagote. Ime n'ihe imekụrụ mmadụ arụ, Chineke asị ka awụ ihe i mere, ka awụ ikpe ikpeazụ. Mana nwoke a sịrị na ọ bụrụ na enwere m ikpe ziri ezi, ọ bụrụ na onye nwaanyị akwụọ m dịka ọrụ m si dị, agara m adị ndụ taa. Ya sị, site na amara nke onye nwaanyị na ikpe ziri ezi na-enye gị ihe ahụ ị toruru. Amara na-enye gị ihe ndị ị na-etorughị, iru ọma nke ị na-etorughị, na ndụ gị ihe ị na-etorughị, n'obi gị ya enye gị iru ọma, na ihe ị na-achụso na ndụ a ka wụ iru ọma nke ị na-etorughị. Amara nke onye nwaanyị Jizọs Kraịst na onye nwaanyị na-enye gị ihe ndị ị na-etorughị. Ọ na-enye gị ya n'ụzọ bara ụba, ka pụtara na mgbaghara nke Chineke dị ukwuu karịa mmehie gị. Nnwere onwe nke Chineke dị ukwuu karịa okike agbụ gị. Ezi ihe nke Chineke ga-eme na ndụ gị, ịdị ka nwa okorobịa, ọ ga-adị ukwuu. Isire n'ụlọ akwụkwọ pụta, isitere n'ebe ị na-etolite dịka okenye, ọwa amara Chineke. Amara ga-eme ka ị gafee ogo gị dịka mmadụ, wee gafee ihe ndị kwesịrị ime n'onwe gị dịka mmadụ. Amara nke onye nwaanyị Jizọs dị ukwuu. Ọ karịrị ike gị n'ihi ịhụnanya nke o nwere na ndụ anyị n'ime Kraịst. Na amaokwu 15 ya sị na okwu a kwesịrị ntụkwasị obi, kwesị ka onye ọla nabata ya, na Kraịst bịara n'ime ụwa a ịzọpụta ndị mmehie, nke mụ onwe m bụ onye isi ha. Ọ sị na eche m na a gara azọpụta m, nke m bụ onye isi ha, n'ịkpọkọta ndị mmehie niile, na-ele ha anya n'otu n'otu. Lee mmehie niile ndị ha mere mgbe ha bịara na nke gị. Mmehie gị dị ukwuu karịa ha niile. N'agbanyeghị onye ewu, n'agbanyeghị ebe ị nọ, ma ebe ị si abịa, ma ọ bụ ihe ị mewuru gasị echi gara aga, na wiiki gara aga, na afọ ndị gara aga, si otu isi bie ndụ gị. Abụ m onye jọrọ njọ. Ọ bụrụ na m bụ onye Chineke, agaghị m azọpụta onye a. Ịbụ na Chineke, amara Chineke na-abịakwasị gị. Ndị chere na ha apụghị ịzọpụta ha, n'abalị a onye nwaanyị bịara ịzọpụta gị. Ọ bịara iji amara ya mee ndụ gị ka ọ dị mma. Ọ chọrọ imezigharị ndụ gị site n'ịdị mma nke eluigwe. Ọ ga-abịakwasị ndụ gị n'aha Jizọs. Enyi m, ị nụrụ ihe okwu Chineke na-ekwu? Okwu Chineke na-agwa anyị na ihe anyị mere mgbe gara aga abụghị ihe Chineke na-ekwu okwu ya ugbu a. Ọ bụkwaghị ihe Chineke jisiri ike ugbu a. Ihe Chineke na-elekwasị anya bụ amara nke Chineke. Ọ na-elekwasị anya na amara nke Chineke ugbu a. Amara nke Chineke bara ụba nye mmadụ niile. Ọ agbanyeghị otu mmehie anyị si baa ụba na mgbe gara aga, na-agbanyeghị otu anyị si jọọ njọ na mgbe gara aga, maọbụ nwoke maọbụ nwaanyị, maọbụ nwa agbọghọbịa maọbụ nwa okorobịa. Ihe anyị mere mgbe gara aga abụghị ihe Chineke na-ejisi ike ugbu a. Ihe nlekwasị anya Chineke ugbu a bụ amara ya. Amara Chineke bara mmadụ niile ụba. Amara Chineke na-eweta ịhụnanya. Amara Chineke na-eweta iru ọma ya. Amara Chineke na-eweta nzọpụta. Amara Chineke dịka ugbu a
nye mmadụ niile ọ bara anyị ụba. ka mere o ji sị na ka okwu kwesịrị ka atụkwasị obi, okwu kwesịrị ka anabata nke ọma, na nke a kwesịrị ka ịnabata ya nke ọma, ka ịnabata ya na amara ahụ maka gị, amara ahụ maka mụ onwe m, amara ahụ maka gị. Otu amara ahụ ka o nyere Pọl ọ ga-enyekwa gị n'abalị a. Otu amara ahụ o nyere m ka ọ ga-enye gị n'abalị a, n'ihi na ọ bịara site na amara. Ọ bụrụ na onye nwe anyị ga-ewere ndụ gị, ị maa Pọl mana ịma onye m bụ. Ị zutele Pọl mbụ, ị maara m, ọ ga-emere gị karịa dịka o mere m. Onye nwe anyị mekụtara ndụ m n'otu ụbọchị, mgbe o mekụtara ndụ m, aghọta m ihe ga-emenụ. Ọ site n'ihe a nke onye nwe anyị mere na ndụ m ka wee kpọta m n'ebe m nọ taa. Ana m agbago n'ego dị elu. Ana m ahụ gị na ị ga-aga ogo dị elu karịa mụ onwe m. Ana m ahụ gị na ị ga-eme ihe dị ukwuu, wee nweta ihe dị ukwuu. Ọ ga-adịkwasị gị n'aha Jizọs. Amara ahụ ọ oge nke gị, site na amara, site na amara. N'amaokwu 16, n'amaokwu 16 ọ sị, n'ihi nke a anatara m amara obi ebere Chineke. Esite m na nke a nweta obi ebere Chineke. N'ihi nke a m wee nweta obi ebere Chineke, Jizọs Kraịst, ka o wee gosipụta n'ime m, ka o wee gosi m dịka ihe nlereanya, wee nye gị nye ndị ọzọ, ndị ga-emesị wee kwenyere n'ime onye nwe anyị Jizọs Kraịst na ndụ nke nzọpụta. Ihe Pọl onye ozi na-ekwu nke a, dịka onye nwe anyị nwere obi ebere na arụ m, o were m dịka ihe nlereanya. Ọ ga-enwe otu obi ebere ahụ na arụ gị. Onye nwe anyị wetara m nzọpụta, o were m dịka ihe nlereanya. Ọ ga-eweta nzọpụta na ndụ gị. Onye nwe anyị tụgharịrị ndụ m wee mee ka m gbago n'ogo dị elu site na amara ya. Ọ bụghị site n'ihe m toru. Ọ ga-emere gị otu ihe ahụ n'abalị awa abalị gị. Ọ ga-ewezuga ihe ahụ mere gị gaa dịka ịbaghị uru. Ị ga-abụ onye a maara aha ya site na nchegharị, dịka ị ga-abịakwute ya n'aha Jizọs. Ozi nke anyị nụrụ mepere anya anyị. Chineke n'ebe a, ọ na-achọ inye anyị ịhụnanya ya na amara ya nke anyị na-alụghị ọlụ maka ya. Ọ na-achọ ịgbanwe ndụ anyị. Chineke chọrọ ka o duru anyị gaa n'ogugo nke dị elu. Chineke na-achọ ka ọ kpọrọ anyị n'ogugo nke na-abụghị mmadụ nke anyị bụ, duruta n'ogugo nke ịbụ mmadụ ndị a maara nke ọma. Mana tupu Chineke mee ya, ị ga-emepe obi gị nabata ya dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ị ga-anabata ọkpara ya nke o nyere anyị bụ Jizọs Kraịst, onye chụrụ àjà n'ihi mmehie anyị n'obi gị. Ị ga-asị ya, ee onye nwe anyị, ekwere m, ana anabata ya n'obi m. Dịka anyị na-agbabata ọrụ nke Chineke, Pastọ Dr. W.F. Kumuyi ka o duo anyị n'ekpere nzọpụta ugbu a. Mkpere ga-ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs, ana m ekele gị maka mmadụ niile, nwokorobịa, nwa agbọghọbịa, ndị mere okenye. Ana m ekele gị maka mmadụ niile ugbu a. Onye nwaanyị, ana m arịọ ka ị were amara gị mmekọta ndụ ha ugbu a n'aha Jizọs. Ana m ekpe onye nwaanyị na iru ọma gị nke ha na-etorughị ga-abịakwasị ha. Ana m ekpe na mgbaghara gị ga-abịakwasị ha. Ị kwere nkwa na ị ga-ehichapụ ajọ omume ha niile. Ana m ekpe ugbu a site na ndụ ha, site n'uche ha, wezuga ajọ omume ha niile n'aha Jizọs. Ana m ekpe na ịdị mma gị ga-abịakwasị ndụ niile. Onye nwaanyị, ka ha mara na imetụwo ha aka, ka ha mara na ịtụgharịala ndụ ha. Site n'oge a, ihe aga adịkwa otu ahụ ọzọ na ndụ ha ọzọ n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwaanyị n'ihi na amaara m na ịzawo anyị kpere n'aha Jizọs. Eso gị na-aṅụrị ọṅụ. Ọgwụgwọ nsọ ya abịawo imetụ ndụ gị. Ihe rịba ama abịawo imetụ ndụ gị.
ihe ọlawo mkpa gị, onye nwe anyị ga-akwụsị ọrịa ahụ ugbu a. Ị bụ onye kpuru ìsì ma onye na-achọ ịkpụ ìsì, onye nwe anyị ga-emepe anya gị ugbu a. Ị bụ onye dara ngwụrọ, ya bụrụ na ọkpụ agbajiri agbaji, onye nwe anyị ga-emetụ gị aka ugbu a. Ị bụ onye ike na-adịghị n'arụ gị, onye nwe anyị ga-enye gị ike. Ọgwụgwọ nsọ, olee ebe ị nọ? Welie aka ahụ elu, ga-ewere otu aka tụkwasị n'ebe ị nwere nrịanrịa. Lee ndị niile anyị gụpụtara banyere ha, onye nwe anyị ji ihe ịrịba ama mmekọta ndụ ha. Nwoke ahụ ahụ na-adịghị, onye ahụ na-adịghị afọ 38, onye nwe anyị mmekọta ndụ ya, ọ bụ ya nwa n'onwe ya, na-ebe akwa na-eti mkpu. Onye nwe anyị ga-emekwa otu ihe ahụ nye gị. Ọ bụ site n'ihe ị toruru, mana site na amara ya, iru ọmụ ya nke ị na-etoru gị, nke ọgwụgwọ nsọ, ka ihe ịrịba ama na ndụ gị n'abalị a n'aha Jizọs. Ma ị ga-eti ememe ikpeazụ, nwapụta onwe gị, ihe ahụ agaghị anọkwa n'ebe ahụ ọzọ. Chineke ga-etinye aka otuto n'ọnụ gị. Welie aka ahụ elu. Nna anyị na-abịakwute gị. Ị bụ Chineke ịhụnanya, Chineke obi ebere, Chineke ike, Chineke na-apụghị ịda, Chineke hụrụ ụmụ gị niile n'anya, onye ọla ikere eke. Ana m ekpe onye nwe anyị na ị ga-emetụ mmadụ niile aka n'aha Jizọs. Ana m ekpe ma ọrịa ọ dị ntakịrị, ma ọ na o buru ibu, ma ọ ihe a na-apụghị ịgwọ agwọ, ma ọ bụ ihe a pụrụ inye ọgwụ n'ime ya. Ana m ekpe onye nwe anyị n'abalị a na iru gị ike ga-adịrịrị, ka ike gị pụta ìhè, gosipụta ọgwụgwọ nsọ gị, gosipụta nnapụta gị. Mee ya na ndụ niile n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị na a ga-enwe ọṅụ nke ọgwụgwọ nsọ, ọṅụ nke ihe ịrịba ama, ọṅụ nke nnapụta nye onye ọbụla ka e bịara ebe a n'aha Jizọs. Ihe ọla kwesịrị ka arụgharịa ya, rụzigharịa ya. Ihe ọla chọrọ ka enwetaghachi ya azụ, metụ ya aka. Ihe ọla na-eweta ihe mgbu, wezụga ya. Ma ọrịa o nwere aha nke a, ma o nwere aha nke ọzọ, ma nke na-anọ n'ọdụ, ma nke ka bịara ka echi a, onye nwe anyị, ana m arịọ, metụ ha aka ma gwọọ ha niile n'aha Jizọs. Nye mmadụ niile, nye mmadụ niile, mee ka ihe ịrịba ama guzosi ike, ka ọgwụgwọ nsọ a guzosi ike. Anyị na-ekele gị maka ọzịza anyị kpere n'aha Jizọs. Amen. Emezuwe ya. Amen. Imezuwe ya. Ịnatala ihe ịrịba ama gị. Amen. Ihe adịkwa otu ọzọ. Nwapụta onwe gị, ị ga-ahụ ihe ịrịba ama gị n'ebe ahụ. Anyị na-ekele gị maka isonye anyị na mgbasa oziọma GCK nke ụbọchị taa. Anyị nwere nchekwube na Chineke agọziwo gị n'ụzọ niile, ma n'ụzọ ime mmụọ, ma na mpụta ihe. Imeela maka ịnọnyere anyị. Ị ga-esonye anyị site na ije ozi nke zuru mba niile ọnụ n'ikuku n'okwu a na-ekwu, nke a na-akpọ www.gck/hq.org. Ebe ahụ ka ị ga-eso bịanyere anyị aka ma zisakwa ya ka ndị ọzọ wee mere. Anyị chọkwa ịma ka isi na-ahụta ozi anyị. Onye nwe anyị nọnyere gị.